Òtítọ́ dịrị Jésù. God is good, and all the time. Amen. Tata bụ ụka nke 30 n'oge na-adaghị n'emume afọ nke 3 n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ niile na ndị ọbịa niile ga-esonyere anyị n'ụzọ dị iche iche na ajamasị dị asọ nke ụbọchị tata. Na ajamasị nke ụbọchị taa, ezinụlọ Aloy Ohaya na-enye Chineke ekele maka agbamakwụkwọ nke Chisom Ansiọnụ na Scholastica Ohaya nke gara ọfụma. Ọ bụ maazị inye Chineke ekele maka ngọzi ya na ekpere nke ha kpere ọsa ha n'isi Martin na Nneka Ọfịa. Ọ bụ ezinụlọ ha yọ ka echeta ha na ajamasị ya. Ọ bụkwazị maazị eji enye Chineke ekele maka ebere ya na afọ ọma ya maka ihe Beneche Uche n'oge ọ na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ maazị inye Chineke ekele maka ncheta agbamakwụkwọ nke Ọnịna Uju Ezechukwu na ekpere niile nke ha kpere Chineke zara ha n'ezinụlọ ha. Ọ bụ Ọnị na Uju Ezechukwu ya ka echeta ha na ajamasị ya. Ọ bụkwazị ajamasị anyị ji arịọ Chineke n'isi Nnamdị Kalụ onye nke nọ na mkpọrọ, onye nke a na-arịọ ka ndị chie rapụ ya na-enweghị nsogbu ọbụla. Ọ bụ Jude Nwachukwu ya ka echeta ya na ajamasị ya. N'aka nke ọzọ, anyị na-ebunyekwazị ajamasị dị asọ ụbọchị tata maka ezumike mkpụrụ obi Ngozi Obika onye nwụrụ anwụ, ya na ekpere ezinụlọ ya na-ekpe maka ngọzi Chineke n'isi ha. Ọ bụ Austin Obika na ụmụ ya rịọrọ ka echeta ha na ajamasị ya. Ọ bụ maka ezumike mkpụrụ obi Charles Onyebuchi Ibe bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Kate Okoye rịọrọ ka echeta ya na ajamasị ya. Maka ezumike mkpụrụ obi Luke Sunday Ejike onye nwụrụ anwụ. Ezinụlọ Ọgụ Oke na Ejike rịọrọ ka echeta ya na ajamasị ya. Ọ bụkwazị maka ezumike mkpụrụ obi Angela Chinyere Ụzọka bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Clara Ọbụnka Ihekiwe na Lilia Ọnwasọ rịọrọ ka echeta ya na ajamasị ya. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ ịkpọpụtara na ajamasị ya, ka mkpụrụ obi ndị niile nwere gara aga. Onye isi nchụaja na ajamasị nke tata bụ ụkọchukwu anyị Fada Jude Mobi. Kịta onye ọbụla kulite were amụ n'obi ọcha sonyere ndị kwaya n'okwe anyị ga-ebido ajamasị dị asọ n'ụbọchị nke tata.
Chineke anyị ofufe n'ụbọchị ụka nke taa. Nzukọ na-eme mmemme nke World Mission Sunday na-echekara anyị maka ọlụlụ anyị na nzukọ ma ndị mmebarịchi anyị ma na nzukọ nke gbara gburugburu. Apụtatara anyị na anyị bịara anyị ọpụrụ iche ọnụ ka anyị tinye mba anyị ndị ọzọ na nyemasị nke ụbọchị tata. Omenala anyị ọma anyị nke Eucharistia site n'iche na anyị chapụ ndị mmehie ndị na-anyị emere na ngọzi nke Chineke oge niile. Mere anyị ebere bido onye nwe anyị n'ihi na anyị emehie na-adị. Gosi anyị ebere gị onye nwe anyị nyekwu anyị nzọpụta gị. Ka Chineke dike niile mere anyị ebere gbara anyị ndị anyị bụrụ anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke na-edokasị elu n'ụwa, udo dịrị ndị mmadụ niile ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụtara ọma gị, anyị esepụrụ gị, anyị eto gị ebube, anyị ekele gị n'ihi ukwu ebube gị. Ose n'ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu na-achị ike niile, onye nwe anyị Jesu Kristi, so Chukwu na Chineke dị mmanụ anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke Nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, meela anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, ala ahịhịa anyị, onye na-aka Nna, meela anyị ebere. N'ihi na sọ gị ga-asọ, sọ gị bụ dị mmanụ, sọ gị o Jesu Kristi ka kachasị elu, ọsọ ka anyị dị arịrịọ. Chineke pụrụ ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye. Ka anyị nwere obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, wee gosi iketa oke na arịrịọ nke ikwere anyị na nkwa. Site na ịhụnanya Jesu Kristi nwa gị, onye dịrị anyị dị ndụ na-achị, ịdịkwado okike mmụọ nsọ Chukwu site n'ụwa n'ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Sira. Inwenụ bụ ọkaibe onye anaghị asọ mmadụ anya. Ọ naghị asọpụrụ ọgaranya iji megide nwa ogbenye. Ọ na-adọ ntị n'ala n'olu ndị a na-emegbu emegbu. Ọ naghị eleghara anya n'arịrịọ nwa mgbei ma ọ bụ nke nwaanyị isi mpe oge ọ na-akọsara ya akụkọ ụwa ya. A na-anụ olu onye ji ezi obi na-efe Chineke, ekpere umeala na-adọgbu uru. Arịrịọ ya anaghị ezu ike ruo mgbe ọ gara ebe ọ na-aga. Ekpere ya anaghị adụla azụ wee ruo mgbe onye ekpere ya anaghị adụla azụ wee ruo mgbe onye kacha elu zara ya okwu ahụ ọ na-akpọ, wee ruo mgbe obi ikpe ziri ezi buru ikpe wee zọpụta onye ezi omume. O sepụrụ
agaghị atụfu oge ikpepụta ya nke ọ na-ala oge n'ihi ịbịa nyere ha aka. Okwu nke usekwu. Abụ ọma na azịza ya ihe unu ga-aza bụ nwa ogbenye agbọkọ osepụrụ ụwa olu ya zana. Otito ya ga-adị n'egbugbere ọnụ mgbe niile. Ọ bụ na ndị nwere ka mkpụrụ obi m ga na-ekpo ọnụ. Ndị ume ga-anụ nwee obi aṅụrị. Ka ọ hapụ ichetakwa ihe banyere ha n'ụwa, ma ndị ezi omume kpọkuo osepụrụ ụwa, ọ na-anụ olu ha, ọ na-azọpụtakwa ha site na nsogbu ha niile. Ndị ekwepịagoro mmụọ ha, ọ ga-azọpụta ha. Di nwenụ na-agbapụta mkpụrụ obi ụmụ Igbo ya. Ndị niile zoboro onwe ha n'ime ya agaghị enwe amamihe ọbụla. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke abụọ Pọl ji asọ degara Timoti. Ya bụrụ ma nke m ebidola iwupụ ndụ m ka a ga-asị na ọ bụ mmanya eji chụọ aja. Oge m ji ala mmụọ eruola. Anọgidela m ezigbo ọgụ ahụ ruo na ngwụcha. Agbagidela m ọsọ ruo ebe ọ bụ. Ejisiri okwukwe ahụ ike. Ugbu a, so otu ihe bụ okpueze nke ezi omume ahụ echekwabara maka m. Nke ahụ Onyenwe anyị bụ opi ikpe ziri ezi ga-enye
bụghị sọ m ka a ga-enye ya, kama a ga-enyekwa ya ndị niile ọ na-agụ agụụ n'otu ịhụ mgbe ọ ga-apụta ihe. N'oge a kwalitere ebubo ahụ eboro m, ọ dịghị onye ọbụla bịara ịgbara m akaebe. Ha niile hapụrụ naanị m ka a ghara ịna ha ụgwọ ihe ahụ ha mere. Nke bụ eziokwu bụ na onye nwe anyị nyere m bịakwa gbaa m ume, nke mere na eji kwusa ozi ọma ahụ n'uju ka ndị ọgọ mmụọ nụrụ ya. Otu a ka esi gụpụta m n'ọnọdụ, onye nwe anyị ga-agbapụta m na mbọ niile a na-agba iji megide m. Ọ ga-eduru m n'udo dubata n'ala eze ya nke eluigwe. Otito niile dịrị ya ebighị ebi. Amen. Okwu nke usekwu.
Chineke merụ ebere abụ onye mmehie n'ezie mgbe onye ọbụla ahụ na-ala n'ụlọ ya na Chineke dị na mma karịa onye nke ọzọ n'ihi na onye ọbụla na-ebuli onwe ya elu ka a ga-eweda ala ma onye ọbụla wedara onwe ya n'ala ka a ga-ebuli elu. Ozi ọma ka o si bụ ụwa Mission Sunday. And when this line, long, vocal, all of this, you call all of where they need all of you go there, all of yes, you begin. Bido na-ezigbo n'anyị imeziri n'anyị ka ọ bụrụ obere ụlọ nzukọ ebe a ga-azụlite ụmụntakịrị n'ibi egwu Chineke n'ịsọpụrụ mmadụ n'ijisi ike ime ihe dị mma. Anyị bitere n'ụlọ nzukọ anyị nwa anyị ga-afụ na nzukọ anyị pụrụ iche n'aka na anyị echere na enwere ebe ọzọ a na-akakwa oke Igbo enwere Igbo mmadụ iji Kraịst mee ọ bụrụ na ala Igbo so Kraịst na ebe a nwere ndị ọzọ na-akakere n'obodo a na-asị Igbo ma na ha enweghị mmadụ iji aka anyị si mee ihe wee nye anyị ebe anyị ga-eji na asụsụ anyị wejisikwa ike na nwoke anyị na-enweta ya ọfụma ịfụ na ya nwabụ ọkụ agụgide mmadụ n'aka ebe gịnị agaghị ya ya na anyị na-agbalị ka anyị jisi ike taa ebe na-asụkwa anyị ka anyị na-echetaka maka ụlọ nzukọ na aja akwalicha anyị n'ebe dị iche iche ma ihe anyị na-eme n'ụlọ na nkwado anyị na-enye na sekọnd kọmishọn niile a na-eme n'ụka aja bụ ọrụ okwe ka anyị na-alụ ọlụgbo okwe onye na-ebugara anyị ihe ọgụ nke abụọ tata na akwụkwọ ozi nke abụọ Pọl desigara Timoti. Pọl wee na-agbakọ ka ya si wee rụọ ọrụ nwa nke Chineke nyere n'aka ọrụ mgbasa okwukwe. Pọl wee desi anya sị na ọ dịkwa ka ya agbalịgo na ya ahụghị oge ekwe na ya rụrụ ọrụ ọrụ na ya nọrọ onwe ya wee rụọ ya maka ọrụ na ihe a na-akụzi anya ya bụ ya nwawa ogbu eze nke Chineke na-enwe ya ga-ebube ya. Pọl wee sị na ya nwere nnukwu olileanya na Chineke bụ onye ime omume ọtọ na Chineke bụ onye ime omume ọtọ ga-enye ya ugwu eze ahụ. Ọ ya ka anyị jee na-adụkwa anya ya na mgbe anyị ga-arụsị ọkpụkpọ okwu enuma nọdụsị ajọ enuma na ya bụ ọgụ mmeri ga-abụrụ nke anyị site na Kristo ya nwa anyị. Ihe ọrụ nke bụ ekwuo maka Chineke bụ onye omume ọtọ dịka Pọl si kwuo ya. Chineke bụ onye omume ọtọ na ya bụ Chineke na-anọ ebere ndị nke ya dịka si kwuo n'ekwu aza
the Lord hears the cries of the poor. Chineke na-anụ ebere ụmụ ogbenye adị na-akpọpụ ya na ọ bụ n'ibe kwụmọtọ na Chineke adịghị ka mmadụ ibu Chineke ịbụghị mmadụ na-agha mmadụ na-agha ibu Chineke ịbụghị mmadụ okwu gị niile bụ eziokwu mmadụ na-agha ọ dị ka ịṅa ntị iji maatụ ndị na-achị edita na be anyị ihe ndị na-ada kpara ọ bụrụ na ị gere ntị na nkwa ha na-ekwe oge ha na-achị ịbata n'ọchịchị itie mkpu nkwa ndị ha na-ekwe ọ bụrụ na e ga-eri ha iwee na-asị nkwa ndị ha nwere o nwere nke ha na-ezu o wee bụrụ na Bible is not mmadụ agha emekwara ahụ ugbu a na ndị ahụ bụ nke a na-ebufe mgbe ihe ha mere ebidokwana ikwu ọzọ ọ gara onye ahụ nke na-egide ka a gwara ma ndị mmadụ ọgara ejikwana okwu wee chọọ ihe dị na mmiri wee mmanụ onye ga-eri oge ọ ya eme I do my I child obedient. I see yes. All right. What do you have? Anyway, can't be about mana the money banana. Na yeah, can you do? Akaliana. Kaina of man. Diamond can I be any? Will they make you know what it is? They may have a blind. Mmadụ nọ na obodo anyị n'anya ọfụma wee mara gị n'eziokwu so na Chineke bụ onye ọdọ ọdịda ka mmadụ dị disappoint ya maka ihe ọzọ ihe mbụ gwara anyị Chineke bụ onye ọdọ anyị bezie ozi ọma nke anyị anyị taata ozi ọma nke elu ewee kọrọ anyị ka mmadụ abụọ si wee megide baa n'ụlọ nsọ ikpere Chineke ofu onye nọ n'ihu ọka na sanctuary na-eme onye nke ọzọ wee nọ n'azụ onye nọ n'ihu ọka anyị nụrụ ebere o mere na ya ga-emechiere ihu ọfụma onye bụ onye ọma onwe ya onye bụ onye ọma otu eme ndị Igbo kwuru ọfụma Chineke bụ onye ọma naanị ya bụ onye ọma naanị ya sọ ya agbasoro onye nọ n'ime ụka ọ bụ eziokwu na ọ nọ n'ime ụlọ nzukọ mana ọ sị he prayed himself ọ bụrụ Chineke bụ obere ebere na o mere n'onwe ebere n'onwe ya gosicha ihe na o chere ya na-eme agwaghị onye nọ n'azụ ji umeala na onweghị ike imeli anya n'elu na o bidoro iru n'ala na-eti aka n'obi wee sị gịnị Chineke biko kwe mere m ebere biko mere m ebere ewenye pasmak si na ọ bụ etu aka ebele anyị kwesịrị ị na-adị oge niile ka anyị nwere umeala wee mee gịnị na-akụsa Chineke mba anyị were umeala na-efe Chineke ofufe egesikwa ga ya n'ọnwụ ihe ọbụla ozi ọma na onye bụ ndị onwe ya elu ebutuo ya maka na ndị Igbo si na ọ bụ nnọọ nwayọọ nwayọọ ka eji amacha ofe dị ọkụ so ya ma ọ bụ ozi anyị dọrọ anyị n'ụbọchị taa ka okwukwe anyị
na ndụ mmụọ ka anyị na-ebi n'afọdụ oge niile ka anyị wejisi ike ka anyị hapụ ọsọ bụ okwukwe ka ọ ga-abụ n'oge ikpeazụ ka anyị enwe ike inweta ogbu mmeri nke Chineke onwe ga-enye anyị onye nwe anyị nọnyere ụlọ ka anyị rụọ ọrụ kwupụta anyị n'ime Chineke ekwe n'otu Chineke na-achị ike niile ebere eluigwe na ala ihe elu na-ara ahụ anya na-adara ya ahụ anya ya lụtere m anyị Jesu Kristi sotu na Chineke nna ahụ tupu ụwa niile Chukwu si na Chukwu ihe si ihe ezi Chukwu si ezi Chukwu ahụrụ ya ome ihe ya na nna m otu ihe ihe ha ji bụrụ Chukwu onye si na ya mee onye maka ihe ịmụ mmadụ na maka ihe nzọpụta site n'ikpe badata obodo ahụ na-eji mara ya site na mmụọ nsọ ọbụrụ mmadụ akọbụrụ ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate ọta ahụhụ ọnwụọ elie ya o bidoro ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo ọ ga-abụ n'eluigwe ọ n'aka nri ọ ga-abịa chọrọ obibi ya ikpe niile na-ekpe onye ọchịchị anyị melitere ekwe na mmụọ nsọ onye nwe anyị na-enye ndụ onye si na nna gbapụta onye a na-ese ebule n'ọdụ ya na nna na-ahụ ha onye si na ndị ahụ akwụkwọ ekwebile nzukọ nsọ katọlik na apọstọl ekwuta ụtụ baptizim nke abụọ atụmatụ anyị bido n'ọnwa ọbụla na ụwa na-abịa ebe ebele ka anyị bụ ndị kwere ka anyị were ndụ olileanya umeala gbasara Chineke mba anyị dị iche iche maka ụka nke Kristi ka ụka Kristi bụrụ ebe mgbaba na nzọpụta nye ndị otu Kristi ndị nọ na mkpa anyị ayọ dị nwe n'aka maka ndị ọchịchị niile dị iche iche ka ndị ọchịchị niile na-anụ akwa ụmụ ogbenye na ndị niile nọ na mkpa dị iche iche anyị ayọ dị nwe n'anya maka ndị otu Kristi niile ka anyị were otu mmụọ na ibi ezi ndụ nke ndị otu Kristi na-enyere ndị nọ na mkpa aka oge niile anyị ayọ dị nwe n'anya maka ndị nọ na nsogbu oyi ọtụtụ na ọkụ ọgbụgba ka Chineke gboro ha nsogbu ha niile site n'enyemaka ndị ọrụ na-egbo ihe mberede na nke ndị otu Kristi niile anyị ayọ dị nwe n'anya maka anyị niile gbakọrọ n'ebe a ka Chineke nye anyị obi umeala mgbe ọbụla anyị na-ekpe ekpere anyị ayọ dị nwe n'anya maka ndị otu anyị nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta na Jamas n'ebe a tata ka Chineke kasie ndị ọnwụ ha metụtara obi ma nyekwa mkpụrụ obi ha ezumike ebere anyị ayọ dị nwe n'anya ekpere ikpe obi ka anyị site Chineke mba anyị ndị ọzọ dị iche iche Chineke dike ndị nnakasị obi ọma anyị bụ odibo gị eburugo mba anyị bịa n'oge na ndị anyị kwupụtara anaghị anyị enweghị ike ikwupụta ịmazụ ha ncha biko mere anyị karịa ka anyị were ihe ọsite na Kristi onye nwe anyị Oge ọ nwere onye ji ije ọcha nke a nwere n'aka akịrị na spring anyị nwetara ozi n'oge oge nke a bụ onye nwere ga cheki ya
amaghị m ebe m ga-ebido Chineke. Amaghị m ebe m ga-ebido dadio. Chineke amaghị m ebe m ga-ebido, amaghị m ebe m ga-akwụsị, amaghị m ebe m ga-ebido wee jawa Chineke mma onye ọma.
Hallelujah, eh, hallelujah, hallelujah, eh.
dị nsọ anyị na ya bido onye ndị a nsọ dị mma na ndọ gị ka ha wee ọrụ anyị ahụ na ọbara ka onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edu ya n'ọnwụ ka o ji aka ya wee n'ala were achịcha ya ga-ekele n'otito ya gbaa ya n'elu mazụ ya sị nọrọ m nke a bụ enyi unu niile nke a bụ ahụ nke a ga-edebe ya n'aka unu. Etu ahụ ọkọ si mee mgbe anyị chọrọ ndị anya si obodo iko mmanya anya gbaghị ekele n'otito onye iwu mazụ ya sị nọrọ m nke ahụ ọ na-ewu niile ka biko nke ọbara m ka ọ bụkwa ndụ ọhụrụ dị ebere a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile nke ụgbọala njọ na-emenụ nke a na ncheta nke
onye nwe anyị bido mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị nyocha mee ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta n'uju ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Anyị na-adịna gị n'ọrụ. E nwere second collection World Mission Sunday. Ndị ọcha biko envelope dị n'azụ ka anyị ga-envelope dị ụgbọrọ ọkwa na-aga maka World Mission Sunday collection. Otito dịrị Jesu. Praise be to Jesus. Anyị nwere ọgwụ one na one dị mkpa. Na mbụ anyị echetara ndị parish anyị na aka akwụkwọ ọzọ Tuesday ya ga-abụ mbọsị ụka ga-echeta ndị niile dị nsọ All Saints. Ndị nsọ niile anaghị ụbọchị pụrụ iche eji echetakwa bụ mbọsị All Saints Day, Tuesday, November 1st. Ọ ga-adị nso nne n'ụka ọzọ, ya mere anyị wee bido kịta na-ekwu maka ya. A ga-asịa a ga-aka ụka mbọsị ya na 7 p.m. 7 nke mgbede na parish anyị. A ga-asịa ụka All Saints echie ọ bụrụ All Souls, mana anyị amịghị ụka na parish anyị mbọsị All Souls. Ndị niile kwere nkwa na baza nke awa onyinye nke owuwe ihe ubi anyị na nke gwụsịrị agwụsị, ndị niile kwere nkwa ha na-emejupụrụ nkwa ha. Parish na-ayọ ka ndị dị otu akwa mbọ rụọ arụrụ ụka imejupụta nkwa ha kwere Chineke maka onyinye owuwe ihe ubi nke awa. Anyị na-echetakwazị ndị parish anyị niile na webụsaịtị parish anyị ka na-arụkwa ọrụ dịka o si abụbu na mbụ. Onye nwere ihe dị mkpa ọ chọrọ ịmata maka parish anyị nwere ike ije na ya nke mata ihe parish na-ekwu maka ihe ọbụla. N'otu aka ahụ, ndị niile nwere onyinye amara dị iche nwere ike inyere anyị aka ịda update information on the website. Isusu ihe atụrụ anya n'aka gị bụ iwepụta onwe gị yọọ Chineke ka o were gị rụọ ọrụ. Ndị nwekwara ike inyere anyị aka ide eme buletin, ọ bụkwa otu ihe ahụ. Ọ dịghị mkpa na o nwere ihe ọbụla ịma iche. Yọọ Chineke ka o were gị rụọ ọrụ, iwepụta onwe gị ị ga-eme ihe. Ndị nwere onyinye amara dị otu a na-ayọ ka ha fụ mụ na onwe m ma ọ kpọtụrụ parish office. Ndị Charismatic Renewal Movement na parish anyị na-echetakwazịra anyị niile na Healing Mass nke a na-ama ọkụ ya eri oge n'olugo. Ọ ga-abụ na Wednesday a na-abịa mbọsị ọnwa Ọktoba ga-adị n'abalị 26, October 26th. Ọ ga-abụ n'ụlọ ụka anyị ebe a na St. Eugene. Ọ ga-ebido n'elekere 6 nke mgbede kwụsị n'elekere nke 10 n'abalị. Ndị Los Angeles County Department of Public Health ha na ndị Udoka Women Organization ga-ejikọ aka ọnụ wee bịa ịrụ ọrụ ahụike na parish anyị. Mbọsị afọ ha ga-agba ndị chọrọ flu shot ya na ndị chọrọ COVID vaccine, ndị na-agba nke mbụ maọbụ ndị na-agba nke booster. Ọ ga-abụ mbọsị ọnwa Nọvemba ga-adị n'abalị 6 na parish anyị ebe a ka ọ ga-abụ. Anyị jikwazi ohere a na-ayọ ndị nne na nna niile ndị nwere ụmụaka nọ n'agbata 5th grade wee kwadobe, ndị na-atagoro oriri izizi nwere mmasị ị na-esonye na altar service. Ndị nwere ụmụaka dị otu a ka ha fụ na onwe m ma gbasa ụka ma ọ bụ
Bro David Agụmafọ na ọ bụ ndị na-abịakarị ụka 8 ma ọ bụ Bro Felix. Ndị African American Center for Evangelization na-ekpokọnata ọgbakọ nke ha ga-eji agba ndị ụkọchukwu niile si Afrịka ume n'ọgbakọ afọ nke ga-adị na Proud Bird Restaurant na Ụsọ Airport. Anyị na-atụ anya na ndị parish anyị niile ga-akwado ụkọchukwu anyị onye nke so na ndị ụkọchukwu ndị si Afrịka bịarụ ebere ịkwalite mgbasa okwukwe. Onye chọrọ ịkwado ụkọchukwu ọbụla nke so n'otu ahụ nwere ike ịgolu tiketi nke a ga-eji wee rie nne nke n'ụbọchị ahụ. Flyer ọwa ihe niile gbasara ya nọ na buletin bọọdụ anyị. Biko anyị na-arịọ onye ọbụla onye o were kamera ya wee sere ya esere ya iwepụ ya na bọọdụ ka ndị ọzọ wee gbuo ohere inweta ọgbakọ na inweta infọmeshọn gbasara ọgbakọ ahụ. Ebumnobi anyị na parish anyị ga-akaba arụ ofu tebụl nke ga-erite mmadụ ihe dịka mmadụ 10 ga-akọst $750. Ndị nwere mmasị isonye wee kpụkọ ihe a kaba arụ ka ha fụ Dọkịta Muchie ma Satomi nke bụ ezinụlọ Charles Chilaka na-ekele ndị parish anyị niile Fada Jude Dioka etu ndị parish anyị si wee gbakọ ma nyere Fada Jamas nke ha chọrọ ụbọchị Fraịde gara aga maka ọgọ Charles Chilaka onye nwụrụ anwụ. Ha ji ohere a wee na-ekele ndị parish anyị niile na-asị ka Chineke nna gọzie ụdị ọbụla unu jiri kwado ụfa. Anyị na-echetakwazị ndị parish anyị niile na ndị nwere ihe ha chọrọ ime na parish wee chọọ ka o sonye na YouTube channel ụlọ ụka anyị na ndị dị otu a nwere ike ịfụ Dr. Paul Amochie ọ kọwara ha etu e nwere ike isi mee ya wedding ma ọ bụ funeral mass ma ọ bụ sakramenti ọbụla ndị ọzọ. Anyị na-echetakwazịla anyị niile na parish ọfisi anyị ka na-arụkwa ọrụ dịka o si arụkwu na mbụ. Ndị nwere mkpa maka sakramenti ọbụla, ndị nwere ụmụaka a ga-etinye mmiri chukwu, ndị nwere ndị okenye nọ n'ụlọ arụ anya dọrọ, ndị dị otu a nwere ike ịkpọtụrụ parish ọfisi akọwalụkwa etu a ga-esi ihe sakramenti niile nzukọ ji edo anyị asọ. Anyị ka na-echetakwazị ndị parish anyị niile ndị na-ejili ụgbọala ha kpuchie n'irube ndị mmadụ na ha bịa ụka ka ndị dị otu a kaba arụ ghara ide emezie maka ọ na-eme anyị ka ga-akụ ụka anyị kwụsị mbe ihe aka kwesịrị ikwu n'ụlọ ụka. If today is the first time you're worshiping with us, we ask that you stand up so that the church will recognize your presence and thank God for the opportunity of worshiping with you today. Ndị tata bizizi ha na-esonyela anyị na Jamas dị asọ, anyị na-arịọ ndị dị otu a ka ha kwụrụ ọtọ ụka soro ha kelee Chineke maka ụka. Anyị na-arịọ ọkpụkwa na ụlọ bụ n'obi ịnọte aka chọọ isonye na parish ya na fọm anyị ji wele agụ ndị otu St. Eugene Parish. Nwere ike n'aka mụnwa ma ọ na-enye na webụsaịtị anyị. Thank you. Anyị na-ekelezi ụkọchukwu anyị onye nke dị anyị na-aga masị tata Fada Jude Dioka na ndị niile nyere aka ịfụ na ụka anyị kara tata gara ọfụma na arụ. Vamos
bread. Ka anyị kpọrọ onwe anyị aka. So, ọ ka anyị ndị nkiri na-akụwa ebido ka anyị gaa ka a sị na sị ịchọ ike esi na ga ahụ n'aka ya ọ ya bụ ka na mkpuo iwe cheki ma ọ na nwoke ọ na-akpọ na ịkụ ya aka bụ the best way. I don't know. So, a sị na eze nwere ndị ọbara ọ bụ na ndị a na-ezi na ha ya na-ezi. And then nke bụ ebe na-eme na ebule ka ọ daa na maka ọ daa na megide o mebie and ọ gara ala ọrụ ije jos gbogoro ya wireless handheld. So ka ụlọ ofuke nke ọzọ bụzi maka ịfa akichi n'ihu mmadụ n'izu gara aga. So ha sị na ha kpọbụrụ kpadishi anyị na-enye nwanne na o nwere onye a mụrụ ndị toro moto ya na ọ bịa blọk ọ dị ya drive way. A na-asị bido olu echere m anya kụzigoro ya ama ma ndị ọfụ na-abịa na-eme ya ọmụdochi echere m anya sị onye na-abata ebe ya weta okwe uwe Naịjirịa oyi ya wee dobe outside ya batara ebe a biko laalụ ka anyị dọrọ nke anyị. I didn't get a money check. I got